erughị eru wara ọgọdọ wuchie ya anya. Nke a ka m ji anabata unu n'akụkọ iri gbara elu nke taa n'isi mbido TV. Na nke iri, kaptịn Barcelona bụ Lionel Messi nọzi n'izu ike ikpeazụ ọ bịanyere aka ịnọ n'otu egwu bọọlụ Barcelona. Akụkọ anyị nwetara na-ekwu na ọ ga-abịanye aka ọzọ n'akwụkwọ ịnọkwu na Barcelona ruo afọ 2023. Sergio Aguero na Memphis Depay bụ ndị Barca zụrụ na nso nso a mere ka Messi chọọ ịgbatikwu ọnịnọ ya na Barcelona. Otu onye nta akụkọ ama nke ọma bụ Fabrizio Romano kwupụtara na mkparịta ụka na-aga n'iru ugbu a n'etiti Barcelona na Messi bụkwa nke ga-amịta ezigbo mkpụrụ. Ọ gbakwunyere na Messi ga-abịanye aka n'akwụkwọ ọhụrụ ịnọ na Barcelona ruo afọ 2023. Na nke itoolu, achọpụtala na nwaanyị ahụ mụrụ ụmụ 11 mgbe na South Africa tụrụ asị. Gosiame Sithole wuru ewu nke ọma na soshal midia dịka ọ pụtara ma kwuo na ya mụrụ ụmụ 10, mana nnyocha gọọmenti mba South Africa mere gosiri na ya bụ nwaanyị adịghị ime ma ya fọdụzie ịmụ nwa. Enweghị ụlọ ọgwụ ọbụla enwetara aha ya dịka onye nọ n'ogige ha mụọ nwa. Akpọgala nwaanyị a gbara afọ 37 ụlọ ọgwụ bụ ebe a na-agwọ ndị isi mgbaka iji mata ma ụbụrụ ya o zukwere oke. Na nke asatọ, ndị uwe ojii nke steeti Lagos anwụchiele otu nwaada aha ya bụ Chidimma bụ onye gbara afọ 21 maka ogbugbu nke Chief Executive Officer nke Super TV bụ Usifo Ataga na Lekki nke dị na steeti ahụ. Onye kọmishọna ndị uwe ojii na steeti Lagos bụ Hakim Odumosu kwuru na Chidimma bụ onye na-agụ akwụkwọ na University of Lagos ekwuola na ọ bụ ya gburu Maazị Ataga. Ndị uwe ojii kpụgharịrị Chidimma na Tọzdee n'isi ọfịs ha dị na Ikeja. Onye nwe ụlọ ebe mkpamkpa akpara ka ndị uwe ojii nwụchirila. Odumosu gbakwunyere na ụlọ akụ nwa amadi anwe ga-akpọchirila iji gbochie ndị mmadụ ịnọ na-ewere ego aghara aghara. When I started the first one twice, I threw the knife on the bed. Then he was going for it while I went for it. So while I laid on the bed, that's when they came on me to hold the knife, and that's when I managed to stab him with the knife. And then when he dragged the knife from me, he managed to slice my hand. And then as he was holding it, na nke asaa, ndị uwe ojii na steeti Rivers anwụchiele otu nwoke gbara afọ 24 aha ya bụ Edem Eyo bụ onye bere ebubo igbu nwanne nna ya. Ọ bụ n'ụbọchị Wednesday abalị 23 nke ọnwa a ka o mere na Inyang Street nke dị na Calabar South. Dịka akụkọ si kwuo, Eyo gburu nwaanyị a aha ya bụ Uduak Efiong, yie ya n'otu ili nọ n'ihu ụlọ ha n'ebe o were isi ya baa n'ime ụlọ ya bụ ebe nwere ili abụọ na otu olulu bụ ebe o tinyere ya n'ime olulu ahụ. Onye hụrụ mgbe nke a mere bụ Grace Edem kwuru na ọ bụ otu onye nọ n'ụlọ ụka na-ekpe ekpere n'abalị bụrụ mgbe Eyo nọ na-eli nwaanyị a o gbufuru isi. Onye a na-ekpe ekpere bịara tiwe mkpu bụ nke mere ndị vigilanti ji nwụchie bụ ndị mechara kpọtụrụ ndị uwe ojii. Emechara nwụchie ya bụ nwa amadi maka arụ ọkpara. Na nke isii, Peter Okoye bụ onye nọbụrụ na P-Square agaala na Facebook ya ma zigara ndị kpọrọ ya asị ozi, ọkachasị ndị na-akwakarị ya emo na soshal midia. Peter na ejima ya bụ Paul na nwanne ha nwoke bụ Jude kewara n'afọ 2017. Peter dere na ndị kpọrọ ya asị che na naanị ya agaghị eme nke ọma dịka ya na ejima ya kewara. Ọ gbakwunyere na ha agaghị ekweta na ya kazi nwee ego ma na-emekwa nke ọma. Kedu ihe ha nọ na-eche ka ọ jụrụ? Na nke ise, ndị otu National Youth Service Corps NYSC n'aha mkpirisi ekwuola na ha na-enyocha ndị na-efe ala nna anyị dị 1,000 n'ọnụọgụgụ bụ ndị ha boro ebubo chọrọ iji ụzọ aghụghọ enweta ebe a ga-eziga ha maka ife ala nna anyị. Onye Director General nke otu a bụ Brigadier General Shuaibu Ibrahim kwupụtara nke a n'oge ọ gbachara ndị nta akụkọ okwu na Abuja. NYSC amachielari akaụntụ ụfọdụ ndị na-efe ala nna anyị ndị so na 2021 Batch A, Stream 1 and Stream 2. Ha bụ ndị na-achọ ka esi na steeti ezigara ha maka ife ala nna anyị ziga ha na steeti ọzọ. Ụfọdụ chọkwara ka esi na steeti ndị dị na mpaghara ugwu ziga ha na steeti ọzọ n'ihi enweghị nchekwa. Ụfọdụ bụkwa n'ihi ahụike ha. Ibrahim gbakwunyere na ndị nke a metụtara ka amachirile akaụntụ ha n'ebe a na-enyocha ndị ọzọ. Na nke anọ, ndị otu Department of Security Service DSS n'aha mkpirisi agbala ndị mmadụ ka ha ghara ige ntị n'akụkọ na-efegharị ebe niile ugbu a na ha nwụchiri sinetọ enyi nna ya Abaribe bụ sinetọ si Abia steeti. N'ụbọchị Wednesday ka akụkọ nọ na-efegharị ebe niile na soshal midia na DSS anwụchiela Abaribe maka iyi akwa edere .nation. Akụkọ
ọzọ kwuru na anwụchiri ya n'otu ụlọ oriri dị n'Abuja n'oge ọ na-enwe ọgbakọ, kama DSS na nzaghachi ekwuola na egbeghị ihe dị otu ahụ merenụ. Ọ bụghị eziokwu ka onye na-ekwuchitere ha ọnụ bụ Peter Afunanya kwuru. Na nke atọ, ndị bi na Bende nke dị n'Ụmụahịa, isi ọchịchị steeti Abịa, tetara ụra n'izu ụka ma hụ ọgwụ agwọrọ agwọ n'ihu otu ụlọ ọrụ ndị uwe ojii dị n'ogbe ahụ. Ebe busara ya bụ ebe ndị mmadụ nakwa ụgbọala na-aga, bụkwa nke gbochiri ndị mmadụ ịgafe. Ụfọdụ ndị bi n'ebe ahụ kwuru na ebusara ya bụ ihe iji gbochie mwakpo nke ndị unknown gọọmenti. Abia steeti so na steeti ndị unknown gọọmenti na-akpa ike n'ebe ọ dị ukwuu. Ọtụtụ ndị uwe ojii anwụọna n'ebe a mụnyere na ụfọdụ ụlọ ọrụ gọọmenti nwe ọkụ. Mba gbara inweta onye Police Public Relation Officer ha bụ SP Geoffrey Ogbonna amịtaghị mkpụrụ ọbụla. Na nke abụọ, ụfọdụ ndị Igbo ji ego achụnta ego ama nke ọma agbala ndị Hausa na-azụ ahịa n'ala Igbo ka ha kwụọ ego ole ha tụfurula n'ihi mwakpo ndị na-achọ nnwere onwe nke Biafra wakporola ha. Ọ bụ Chief Emmanuel Iweanyanwụ bụ ha. Ha kwupụtara nke a n'oge ndị ndu ndị Igbo na ndị Hausa na-azụ ahịa nwere ọgbakọ. Ndị IPOB na ndị nchekwa ya bụ ESN ka eburola ebubo iwakpo ụlọ ọrụ gọọmenti nwe otu nchekwa dị iche iche ndị si mpaghara ugwu nakwa ahịa ha na-azụ. N'ọgbakọ ha nwere n'Owerri, ndị ndu ndị Igbo a kwere nkwa ichekwa ndị Hausa nọ n'ala Igbo ọbụladị ahịa ha. Na nke mbụ, onye bụbụrụ CBN gọvanọ n'oge gara aga bụ Ọkammụta Chukwuma Soludo enwetala mmeri na ntuliaka ime ụlọ nke pati APGA mere n'ụbọchị Wenezdee abalị 23 nke ọnwa. Soludo nwetara vootu dị 740 iji merie Honorable Okwudili Eze Nwankwọ, onye nwetara naanị vootu dị 41. Onye kpọpụtara ka okwe ntuliaka ime ụlọ asị gaa bụ Deacon Samson Olalere, bụ onye bụ National Vice Chairman Southwest nke pati ahụ. Aka na-achị steeti Anambra bụ Willie Obianọ so na ndị bịara ya bụ ntuliaka ime ụlọ. Igbo ndị ọma, ebe a ka akụkọ ịgbara elu nke taa ga-abịa na njedebe. Unu emeela maka isonyere anyị. Chetakwa isonye anyị n'igwe nzirịta ozi ọlọrọ ọhụrụ anyị dị iche iche @IsiMbido TV.